O nwere abụ ndị chọọchị na-adị abụba abịadịghị ọgụ ọ bụrụ onye tiri mgbe ha sị na mgbu Jizọs tiri n'elu obe mana nke a bụdị mgbu Nnamdi na ndị kọtụ Naijiria tiri mgbu ndị kọtụ tiri n'isi Nnamdi ọgụ ṅaa ntị onye nwụrụ mgbe ọ na-ehi ya onye nwụrụ mgbe ihe na-akpa gị ihe iji enwe ọṅụ abụ na mgbe ụfọdụ na ọkpara na-ebute ụjọ nwa nkịta mgbe ụfọdụ kwa onye iro na-achọ ka o megide onye aka ya dị ọcha mana Chukwu oke abịa ma mara n'otu o si azọ ndị ya mgbe ụfọdụ kwa o nwekwara mbadogo abụ akpadogo ọ bụrụ ka e wee nye ụwa nzọpụta maka na ndị kpọgburu Kraịst n'obe ọ gara bụrụ na ha ama na Kraịst a na-akpọgbu ya n'obe na ọ ga-enye ụwa nzọpụta ha ka repịa ụtarị rapịa ugbu a o weela ewu na ọkụkọ anya ma ndị nke na-ekwerọ n'ala Igbo be anyị bụ ndị na-asị na Nnamdi Kanu jiri mee nka Nnamdi Kanu jiri bụrụ nka Nnamdi Kanu jiri ya tata ọkụ na-eri ite na-eri ihe nọ n'ime ite taa mkpu niile a na ihe niile a na-emezi kịta it is finish ọgwụgo ka ọ na-agwụzi ihe iji wee gụọ egwu a n'ọgwụgwọ bụ na ọ bụrụ ozi sọsọ na Igbo ka ọ na-eme taa ọ na-eme n'Igbo ọ na-eme n'ugwu ọ na-eme na ndịda ndị niile si na ọ gbasakwanụ m ọ gbasacha na onye ọbụla n'ime na ọnọdụrụ ọ gbasara onye ọbụla mgbe agha ka mba obodo a nọ n'ime ya ji wee mara na onye agha ji na onye aka ji na onye amụma nke m fụrụ anya m kwere na ya taa ihe a na-akọwazi bụ na ikpe niile a na-akọ niile a na-akọ sentri na a ji nwekwa ndị terọrist this and that ewepụrụ terọrist ka ọ bụrụ eziokwu it is Nnamdi abụghị ya ihe ọ pụtara bụ na nchịkọta ya gụnwa bụ onye Igbo so agba mbọ na ihe anwa amadi ya na-ekwu na-ajọ ihe ka ọ bụ ha fa ugbu a ọ bere wezie anya na ọgwụgwọ ọ gwụrụ n'ụzọ niile ọ gwụrụ na ọ na-eti mkpu gwụọnụ na ka ndị a si wee nwee nkata na ka ha siri wee kwadochere gị ịghọtala ya mana taa ịghọtana ya ndị niile si na ihe ọ na-akọ is this and this ọ na-instigate war ọ na-eme nke a ọ na-eme nke a now mgbe o ji nọ n'ime ọya si ji egba na Benue ọya si ji egbaba nke Asaba ọya si gwodobe na Anambra ọya si gwodobe na Enugu ọ nọzikwe ya ma nke mere na Jos ọ nọzikwe na mkpọrọ ihe niile ahụ ọ bịara fụ ụzọ were gwa gị na ntị nwanne gị nwoke fụ ụzọ ma ọ ya younger brother fụ ụzọ na-agwa gị na-eburu gị amụma na ebe a na-eje ime ihe onye ka ọ bụ ihe na-eso okwu ebe onye ka ọ bụ ndị Igbo mere ya kpatara ịgwa ndị Igbo ji nọ kịta ya ma right and left and right aya this year town this year week the tired ihe nji wepụta nwa ọṅụ abụ na ihe niile aha a na-ata nwa amadi aha afụ ihe niile aha epresịrị ya ihe niile aha gbara n'obigo oruzie mbọsị nwa obigo mbido ebigo eweregokwa the same people aha ewerekwara ọnụ ha kwukwesị na onye enwe ihe o nwere o mere onweghị ihe o mere ma ọlị ọ dịghị ihe o mere ma ọlị na aka ya dị ọcha na-ewejide for years ndị nwa bụ onye Igbo ọrụ na ifugo na ịmala ife ịmara na ikwuru against that Mazi Nnamdi Kanu ugbu a bụ ohere ị nwere ise kpuru ana wee yọba Chukwu ya gbaghara gị n'ihe ikwuru against ya brother maka na o nwere ihe ọ na-ekwu gịnị ka ọ na-ekwu ihe ahụ ọ na-ekwu mba niile nwere ya na befa ịgbago n'ofe mmanụ ha nwụrụ ndị nke na-echefa ameghị ndos ọ nọrọ ọrụ ịgbago na ndịda na mgbago ugwu ha nwụrụ nke fa na-echekwa ime ọfịa ịgbarata na be anyị ebe a ụna asụ n'ụdị ihe ahụ adịrọ si ekwutekwana ya onye ka ọ bụ maka ihi nkwa ekwere gị nkwa ahụ ekwere gị ya dị naanị ka ihe ekere biri n'anya ọ gbụsigo kịta maka na kịta ofebozie gị nwa
ofebozu obodo gị ofebozu ụmụ gị na nwe ozi onye ofebo ndị ahụ ọ na-atịrị gị mgbu ya na-agwa gị ka ha si akwadobe ndị a jizi ebe niile ihe na-ewuzi kịta bụ afọ ha ka a na-anụzi ebe niile akara n'afọ gị nwa bụ onye Igbo ebe ọ bụla na ihe ọba ọbụla nọkịta ihe gara anụ Fulani mana onye ka nwoke ahụ kwuru okwu ya bịa gbaa tọọchị ya unu echefu ịma na ihe eji wee jide ya bụrụ nwere ihe ọma onye nwere ihe ọma onye dị mkpa ka e nwere ihe a na-agwa osisi ọbụla efuru mmiri mkpụrụ a na-eri eri ka a na-ama mburu n'enyi mana anyị chefuru ya ya ka anyị ji wee bụọrọ ụnụ ọgwụwo so mụnwazi na-asịgodi na ụfa anyị na-agọ na nwa amadi ya ka ọ were ndụ pụta bụrụ ezinụlọ ya na Chukwu ga-emezuru anyị ya anyị agọbụgo ọfa mbụ anyị sịra Chukwu ihe ahụ anyị nọkwa ebe ofu ebe a ka anyị nọ na-ajụ Chukwu maka na anyị ara asị ka ajọ ibe mee ihe anyị na-ekwu bụ ka ihe ọma mee ihe anyị na-agọrọ ofu ebe a bụ ka Chukwu nyere nwa amadi ahụ aka ọtacha afọ a ka o were ndụ pụta ya mana ihe na-ajụ bụ ebe ọ bụla sị na eburu ya ebubo ihe niile eburu ebucha ya bụkwuo ya na ọha ha nwa bụ ndị terọrist ịmụrụ otu ọra apụta unu ga-enye ya afa na-enye ya afa ihe enye ya afa maka na ebe ọ bụla o nwere ihe o mere idekpụrụ ya o were emechazie ugbu a ihe ahụ esoro ọ bụla ọ bụ nwaanyị so ebe ọ bụla esoro ọ bụ nwaanyị unu ga-enye ya afa tupu anyị sị ka enyekwu ya afa ahụ ọ chọrọ tinyekwu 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 afa ahụ ọ chọrọ tinyekwu afa ahụ ọ chọrọ maka na o nwere ihe na-eso okwu kpara m butere ụja nwa nkịta amụma eme ụmụnna onye ọbụla ma onye iro ya agbagharịsịa ikuku bugharịsịa ọdụ igwu ọkwụbe ofu ebe ọ ka mma n'ọnụ ha kwuru oji ha kwuru ọcha mana ebe a ka anyị na ọgọ ọfọsịfa na onye na-ata akwụ na-agba ọtagba akwụ tọọ ọnụ ogologo ịma na mgbupụta ya erugo ọkwa ha gbupụtagwo akwa obegwo ọgụ it is finished.